they take and they can let her make na take and get first one for marriage. There was a Young Bogabianga. yes. Okay, man, you will let me back up and you are doom. Here was to beke. Ngani room again as Igbo. Ngani room again interview. So badro. Ngani room again interview. Where a phone under when I like a billion talking glass. Okay. Keep me the before market. Yeah, I am either way for that get proto. I let her jack room. Dimo, Dim. Dimama, or Jonjo, or Bukatimo, Dimo, or Yakoya for my Ganiro. Dimo, dim. Odekwama, Ojanja, dimo, dim. Dimo, Dim. Dimama, or Jonjo, or Bukatimo, Dim. Dimo, dim. Odekwama, Ojanja, dimo, dim. Auronyobi, Omri Yanyampia, or Bukatimo, Dim. Banina, Achoramunka. Stand up from there against something or other. Say, John, catch like a bagoko. Stand up from there, one chop about one bingo. Branga, John Clown. Stand up with there, this girl, you won't yara, or what I am. Bishop be like Kiri, come not out to now, come Monsieur Godo. Like Regan Nick, Regan de Hall. Kiri now, come Iraqua. The Lerosana. Okay. Abraham Barato, be one sim like him. Gonna come kidding on one bingo. Ima not a guaca ifuru ya, so come cashier ya kiapi fuya. Otele, come on organ. Ima yem neku. Gonna keep way. Wapaka do Pugiti like about gonna come Otele, come now be home. Abraham be a program able to conjure them. Ekura moto ongi wanekuya kitao. And let him Ibranga be who say conjure. What can you put this girl like a bagoko? Tanogum. O makati wanim na choki jina pari mutwa. Telerosana. Amuki Branga Megrania. Mbao, oyo kambu. Ayatono. Onye di 360. Ish, as you get on again for Chileka 360 back bagoko. Praginyonya 360. Big handcuff, you yet, yeah? Oh, yeah, get a cake by no qua. Get a cake by no qua. Jen uku. Ola. Hilioto, put that in. What put that in? Is she psychiatric hospital? Lot of people get what I tell and Dara. What put that in, my friend? I see you put that in. Oh, my can give a kanje work. Don't ever come here, give you a bit at Takoshibeze here. I'm the wopu near na cool low down. Ona come ne wopu. What put a boy when you shin coca? I beg a Dara, get Bianca Piacom, said 10 I makangiwa. Eh, Chimoma. Oh, forget me. Can you see your camera? Listen to me. If you know you're not serious, please go down from here. I'm not joking with you here. I'm serious. Anyway. Listen, I will block you now, right away. Don't joke with me here. If you come here to play with me, I will bring you down here and block you. I'm going to move up here. I'm going to serious. I'm now. No, she has psychiatric hospital. Lot of way no tag who no Bianca Takoshi Rebeza. Don't know. Hey, Pia, if he again.
Ife he na. Okimegide here na efegide here na efesa mmadụ ọbara nga na. Gesi mamundo. Ife nwa ma fe pam here na. Msige kwuru stretch le ka agba ọkụ. Na mama nọ na nsọ ga-ebira nga efare ga onwe. Were never say bia. Ma bingo. Ya were aso bia onye riri. Okay. Dekpo Otele ya dị nnọọ ka onye agbara ọgwụ nkịta. Branka pịa na-ere m bịa tin iche na mgbugo egwuregwu ya. Were fonu gị. Thank you, sir. Aha gị. Ezigbo afa m Ogechi. Ogechi onye. Ogechi Victor. Ịdị afọ ole? 37. Ịdị 37. Ga-ebịa nga agbagara m ọnụ. Ịdị 37 emụọla nwa mbụ. Emube nwe niile. Ga-ebịa nga agbagashi ọnụ. Them you kwushi aka n'ọnụ gị. Oya sit up from that place in Dono Street onye riri eri. Ekpo kwara ihu ka ndị na-agwọ nkwobi na bịa palọ. Branga bịa agbakashịrị m ọnụ nwa bingo. Ewe niwe nna m. Dewe phone na street onye wo nna gị Chineke agbaga ọkụ ịma onye nna gị wụ. Onye wo nna gị. Agbege chen tag ndị ara ga were agara agwa m sọ maka m ka iji agbapụ. Ị gara hapụ na ịgbapụ ya. Iwe onye ebe? Onye Anambra. Ebe na Anambra. Nnewi South. Ebe na Nnewi South. Ụmụdike. Ebe na Ụmụdike. Ukpọ. Ebe na Ukpọ. Ọgụgụ. Nne gị na nna gị ha dị ndụ. Ọfụma. Ụmụnne gị ọ dị ole? 7. Iwe akwụla. Mba o. Iwe onye highway. Na eweniwe nke bụ highway. Iwe onye highway this girl. Iwe onye highway ndị na-eje aga n'ụzọ akwụ. Mba. Iso no ụmụ nwaanyị ndị anụ ụnọ n'ọnline enye unu gift to date. Mba. Na family unu nwere ụmụnne gị na-agba knockout. Mba. Mpago ji agba knockout. Mba. Mmaga ọwa onye ntamu. Mba o. Ọ bụrụ ohi ọ dịghị n'ime. Biko kwuye ọzọ ka m nụ. Ọ bara ohi ọ dịghị n'ime. Mba, ọdụrọ. Mba. Ị gala n'ụlọ nwoke mbụ gaa chere na-eke ya ma ọwa akwa ya yirila. Iji anya oke nshi. Ọ dependere ihe m riri. Iji anya oke nshi. Don't come here to make me angry. Okay, sometime. Onye nshi. Ya oke nshi. Ebere gị ugwu. Ịma mụ awata. Wepụ aka na ntị gị ahụ. Ebere gị ugwu this girl. Biko eweniwe m chọrọ ịghọta this one because ọ ghọtara m. O minuru that Igbo ka gịnị ọ pụtara na maybe wine na-atọ ụtọ ka wine adịghị atọ ụtọ amara m. Achapụrụ onwe ka ndị Otele gị. Achapụrụ ya achapụ. Ihe mma bụ ana m atọ ụtọ wine so amara m ebere ya ka ebere ya mana mma na m na-atọ ụtọ wine. Enwere ihe hụrụ na Otele gị toro ogologo dị ụta. Mba ọdụrọ. Otele achapụrụla ihe ụtọ dị ya n'ime. Akwụkwọ ji adọ gị. Ị nwere spiritual husband? Mba o.
ewebe m nke m na-afụ anya ọ bụrụ spiritual kwa. Pile ọ dị gị? Mba. Ihe ọdịdo ji adọ gị? Ogbe ọ dị na family unu? Mba. Unu nwere oke arụ ala n'ụlọ unu? Mba, ọ dịrọ. Egbe eluigwe ọ gbagbuola mmadụ mbụ? Mba o, ọ na fim ka m na-afụ ya. O tọrọ gbagbuola mmadụ n'ụlọ unu? Mba. Ịdị iberibe? Mba o. Aparị ọ dị gị? Mba. Ị gagile n'ụzọ mmadụ eme gị? Hey, ọfụma even taa. Anaghị osiri ike? Ka m metụgodi aka ka mma. Ọ dị ka awụ ihe mege gị nga. Ọwara ya dị gị. Anaghị osiri ike dị ya. O siri ike. Ụmụ nwoke ole tarala gị? Nna m. Ịma dịstị adị agụ ya ọnụ, ma ọ nke ifuru n'anya ka ị ga-agụ nwa ọnụ. Maybe ndị na-ahụ n'anya tara gị dị ole? Maybe 2. Ndị ka ị hụrụ n'anya tara gị dị ole? Maybe 5 or 4. Oke, ị hụchara mmadụ 5 n'anya, nwee nke lụrụla gị keza ya. Ị hụrụ mmadụ 5 n'anya, nwee nke kwụrụ ụgwọ isi gị onye oche baba bara nga maybe 5 afa asụara wepụ aka na ntị gị bara nga bịa were otele gị mmeghe ọjị ma mebere gị ugwu. O nwere ndị hụrụ n'anya, nwee ndị na-ahụ n'anya. Igbe na-efu amụ bara nga maybe 5 or 4 dịka ị na-ahụ n'anya 2. Ụdị mmadụ ga-eweta fonu gị na-ewere ga-ewere nọmba nwoke sevu ya mụgụ 1 mụgụ 2 ma nwoke nọmba dem you nwa bingo iche ndị na-agwọ nkwọ bi na bịa palọ onye eriri eri bara nga bịa akwa m 5 or 2. Otele gị ga-awụ fli steshọn abịa gbara fuel ọla. Dem you Otele fuel pump. Ọ bụ fuel pump. Lanya Chineke ga-egbaga ọkụ na ma ịgwa m datin again. Lanya Chineke ga-egbaga ọkụ na ma ịgwa m datin again. Ele ihe mere na ọwụ fuel pump. Ebe nwere ndị a na-ahụ ebe nwere ndị a na-ahụ n'anya ga-ewere otele nye. Onye na-ahụ n'anya ga-ewere ahụ gị nye ga-egwa m so otele ga-awụ fuel pump. Chineke agbaga ọkụ nwa bingo. Asị gị dem nwa chi ọpụpa. Sorry, sir. Bekpe ọkwara ihu ka atọtụ ninja bịara nga abịa agwa m sọ ọwụ fuel pump. Iji anya ahụ ma gị na nwoke nọrọ? Ọ na-atọ ụtọ. Mana ọ bụghị ansa mba. Ahụ nke ike ọ dị apụta mana nke ebe a na-apụta. Ị ma ire eshi? Ọfụma. Ụmụ nwoke tawa gị ji anyụ? Hey, ana m agba mmiri ọfụma. Chineke ga-egbaga ọkụ gbagbukwa onwe gị na mmiri. Akụba gị blada otele gị bịa nga bịa gwa m sị ịgbaga mmiri. Chineke ga-egbaga ọkụ gbagbukwa onwe gị mmiri ahụ gbagbu okwe gị ịgbaga wichi mmiri. Were amụ kụta asacha gị blada otele bịara nga bịa gwa m sị ịgbaga mmiri. Otele gị ga-abụ pọmpụ aga. Na gịnị mere? Isi gịnị mere? Sorry, sir. Don't try to make unnecessary statement. Aka na otele gị n'anya hia. Ranga be conscience. Baga wichi mmiri.
Again, you not get off for gave and got there one say bagam. Nama mo heat if Tagag no to labor and got there one say bagam. Got blood out leg warala. Each no as come na see we can try ifuya. Ya come na gwagi. I try ya ifuya ya funa miri na mbo ofuma. Oburu egulegu kam na egu. Amwa kebranga biji egwu amwa kebranga be gwa sim try am hogede. Amwa kebranga ayirim gi doctor. Him seeing is believing. Asim ge ayirim gi doctor ke. I'm just going to say one cat, Brancata. Anyway. Damn you! Our Brancata Garega. You're in day honanya, Monday na hona, if I come be a try, Yamram or Bagamri. What I want your opera. Look at that name. Again, you left Winnet. Happy welcome. Happy welcome. Genotype again. AA. Blood group again. B positive. Kebish down on your line. Abuja. Okay, man, here I'm in a back up and you have what to Munganiru. Ani now, Ogadro. Ozubo. Born on bag. Ah. Eba ka nsogbu di o ma kpọwu nọmba m ebe a. Gịnị ka ị na-arụ? Okay, abụ m supervisor bụkwa chef na-emekwa interior. Otu na-anaga ewe supervisor ga-amụ bụrụkwa chef na-emega interior nye eri ọhịa iji ga were cotton kwa pant na ka bịa yiri nga bịa ma na-agba ma bingo. Ndewo. Hamburger bianga. Huh? Isem you know I him pue. O pass you hamburger bianga gasem Ela hiji kwa nasikam embo. Iwere ntike. Age kam juga. Mba. Ngwa, were phone anta wena la gebili otoke elaso. Am I here with my phone now, like this boy? When I phone out when I want bingo, the car get branga with a photo from the lot. When you know, yet Lanya, watching on Lanya, Tironia bipolar on amo. What back up on the Chile Cabagoko, Aswana? A man no conyere diesel. Branga bia bere makana pa chile ka gbagoko. Me stata to kuga ho ge laso. E poshi chu mani mala akpo ga peacock. Branga bia bere makana pa. Hey, jere mosquito coil. Mba. Mba. Lasso. And when I'm eating a mosquito coil, this boy. Mba. Ele haka iji when I can dere a mosquito coil. Ilega kaganya. Ilega kaganya wa bingo. Prange legere makaganya. Jawere phone ugi. Dwarf. Ekwe kwa ha ka oshishi are gro na elu. Ngocha no no lanya. Kpekpara ahụ ka lada nepa. Wapa kana tigi. Ranga wala ka gbere m. O tekpara ahụ ka lada nepa. Ngocha ahụ no no ya chile ka gbaga ọkụ ya. Kwa ahụ no lada ndị nepa bịa takoshikere m eze.
Let me hear the knock on your mosquito coil. Aswana. Udoka Victor. Sit up from that chair, Chineka Bagoko. Sit up from that chair. Zagu Udoka. Ama Mampago Jerori, Branga Pia Sagram Udoka. Udoka Onya. Udoka Victor. E therefore, 29. Nago Cadendo. Nego Cadendo. Kebishna no nine. Abuja. And you sit properly, this boy. This boy, sit properly. I sing it last year. Sit properly. They bought the knock and then Roganga make a quarantine. Branga Pia Hure. So Abuja Keno. I hear the Pai Hunde Fulani. Ma bingo. And I could get Enye. It is shot. Yes. It could be JD Kawan Amoga, America adopt. Mba. Amo. Hey, liar, a church, him that will get this thing now. No, a church, how come they show no one you can make interview? A church, not like a bag of here. A could get JD America adopt to this boy. None of the above. It's a beke. Or the kitchen, but They could get JD America adopt to this boy. Ekumeku Gezeji. Okay, could get JD. Okay. Chineke mama. Neko could get JD. I won't name money. No, going on some a crew lava. Thank you, culture. The one you ban How money Imo State? a ban emo. Idato on this work. A ban out on this hog. Ndo Boyoma. Packing me up you board there when eku bia. How they aware? I am who get that smiling face in Huna, my Warakata bagas on your quick jet. Mbagakata so your quick jet in a gay no what the she who got off my bingo. Ragata, you have a smiling face. Machine if you will match a quick jet, I would not check the hammer on. Ragata, coming home. Na mama onya wasa mega kirishi ke kutrege na kia ki yonyo ranga bia you gonna smiley face gonna keno ga esgam noge again maka Chineke na muna gerin kata moto baburu ya gonna keno ga this boy. Okay. I'm a businessman. Me rapper. He will be a businessman. He like apa kene kere. Ako mo okay boutique. Egalo himbo. Mba. Uno nyara no na-esi nne gị na nna gị. Mba. Ị na-apị ihe ọpịpị. Mba. Ebe iwe businessman ị na-erebute ka enyi nọ n'ụlọ gaa na shop gị gaa nọ gbawa mbọ. Ewere m sales gear mba iwere ihe na yard. Ị bịara ewe ihe na yard gị relax abịa weze TikTok.
Butele Gloria mbụ. Mba. Iji agba ncha. Last year kwụsịrị m. Iji agba ncha jụọ gị mgbe ị kwụsịrị. Iji agba ncha this boy. Onye ncha. Ele aka ị na-eji agbawa aka ịkpa kọwa aka nri. Aka ịkpa. Ma ahụ aka ahụ. Ma ahụ dị aka. Ego ịgba ya, ọ nwaanyị ka ị na-efu n'obi ka ị na-ajọsụ nọrọ onwe gị gaa gbarawa ncha gị. M na-efu nwaanyị n'obi. Aha onye ọwụ gịnị? Chiamaka. Ị nọrọ mbụ gị nọrọ na TikTok taa na-ahụ ụmụ nwaanyị na-awọcha ha gị baa na room were ntị immediately onye nke ọ bụla ị hụrụ gị were agbara. Mba. Amụghị ọnụ na WhatsApp mmadụ. Adị m sure for now. Maybe in the future. Amụghị onwe na onye gberela amụ gị na WhatsApp ya elekiri me. Mba. Nwaanyị ose nyerela gị Otele ya mbụ na WhatsApp. Ego enyi eji akwa ọtọ anyụ ma ịgbama ncha ka iji edina edina. Nna kwụ ọtọ. Ị tala shuga mọmị mbụ? Mba. Iji agba pool? Mba. Iji agba bet Naija? Mba. Iwe onye aṅụrụma? Mba. Iji efenti? Mba. Ụka amụ ọ gaala gị? Mba. Apịrị gị apị? Mba. Adị m sure. Edeghị sure ma apịrị gị apị? Adị sure apị m apị. Ọ mkpọ my mom ka m jụọ ya. Mma gị ọnọdụ a? Mba, ọ nọghị ya. Ị nwere foonu ọzọ? Oh, mba. Mpa gị ọ dị ndụ? Mpa m dị ndụ. Mpa gị na mma gị obi? Happy. Ọ ya kpọ mpa gị na foonu? Enwe m foonu ọzọ m ga-eji kpọọ ha. Mkpụrụ amụ gị o zuru ezu ọ dị abụọ kọwa atọ kọwa ofu? Ka m chekie. Ọ dị abụọ. Ije yi okpu eme ma imewe gị na nwaanyị? Yes, ọfụma. Ị tala akwụla mbụ? Maybe by mistake. Chineke ga-ebu ọnụ na m nọgị maybe by mistake. Ị tala akwụla mbụ this boy? Ịma ụfọdụ ụmụ nwaanyị anyị ga-ama ma ha wa akwụ na iweke hụ ha na street na gichire m ezigbo. So adị m sure ịgwa gị eziokwu. Ị gabe n'ụlọ ebe a zara asị gị ha nga ya traza gị na ntụni mbụ? Mba, agabe m ebe ahụ. Ị gabe asị gị ha nga ya traza mbụ na ntụni? Mba. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ọ dị ka 6. Ị ga-enyela odi mkpu ị na-eti? Ise? Echemesi ije enwe ihe ọdịdọ? Mba. Mba. Kewe gịnị? Kewe onyonyo gị? Eweli iwe mee dị ọzọ? Onyonyo nkịta naanị agbọli ụja ọfụma. Genotype AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị? 080 313 65019.